Biko, gwa ya afa gị na ife ga-egosi anyị tata. Daalụ kwanu. Afa m bụ Lexus, mana my friends na-akpọ m Lexi baby. Well, unfortunately, agụrụ m the scripts because HM no Mr. Obiora na run the audition. Awesome that I don't need the scripts because enwego m the parts already. Awesome na look on the parts. So I do not bother ego say the scripts. Come on, get out of my stage. Anumpama. Next, greetings. Afambo Odinaka Chuku. Mbidoze. Awotaro mifi ne mifa. Juggling talents. Juggling talent. Juggling talent. Eba aburon talent show. Oh, HM no Nigeria Got Talents ka na-eme ife. Oburo Nigeria Got Talents. HM no Nigeria Got Talents. Biko nye another chance. Biko HM afia so enwe make good the scripts and I was late na show. Come on, get out of here, my friend. Time wasters. Uchicha. Next. Dalkwanu. Unanoko ofuma. Afang buchioma. Man, everybody na bom Ada Zion. Ada Zion kambokwa. Okay. Kanje to the script. This script, Ederian Igbo. Yes, I'm aware of that. I'm aware Ederian Igbo. It's an Igbo movie. Imaragu Igbo. Mbakwa. Amamagu Igbo ofuma. In fact, enwem Igbo A1 na WAEC. I was the best Igbo student na Maria Regina Secondary School na Nnewi. Ngwa Gonia, I don't have all day. Okay. Madam, Igbo anwa onwe nnọọ ka ọ dị. Aghọtara m ihe edere ebe a. Ama Nsụka ka Abakaliki ka a ga-asụ. Agụsigo m ihe ha. Onwedu ọdụrọdụ ka Igbo bai. Get out of my stage. Thank you. Efi. Next. Dalukwano. Afambu Patience. Mbido. Ngwan bidon. So, unwe jafia. Isi no bem ki ga-abịa ịbịa chu my daughter. Ozigbo nje afia ịbịa ichu my daughter. Come on, si ebe a pụọ. Mmegi ihe ngem. Come. Madam, sorry. Biko, Adam, sorry. Biko, sorry.